Ịbara mmiri a na-akpọ oderedu na nnobi. Mmiri a na-akpọ oderedu na nnobi. Oderedu. Mgbọ. Obi aja. Now, mmadụ bụ ụzọ bogodo anyị ebubo. Amụtụrụ gị. Mụtuo gị tata. From the day mmadụ mụtụrụ gị, obogo gị ebubo na atụrụ ime gị n'ime mmehie. Now, ọ bụ na from day one, na ibido plead be guilty even before you are condemned. What happens to your reasoning? From Maazi, the only thing that program our brain is to feel guilt over if in a meho. Ewosana miwe, Chineke ewosana miwe, oke nkume ewosana miwe, aibu nwa gị. Kedu iwe mmelo na nne m ụlala ọtọ mụta m ife nna m kwuru ụgwọ isi na o zuru ihe n'ori. Iwe gwọ m dịka onye mmehie na-atụrụ ime m n'ime mmehie. Ibochie m ọnụ nwatakịrị na-enwere ihe ọma. Amụgo m na ajọ omume nke ụwa, biko Chineke bịa zọpụta m n'aka mmehie. You made me guilty before mmalụ the consciousness of good and bad. Oh Chineke, na-apụta m, amara gị ga-adị. From Maazi, I pleaded guilty na mmehie na amara isi. Mmehie m dị ukwu, mmehie m bara ụba. Kedu mmehie m melụ? Na nna m tụrụ ime m, nne m mụọ m. When they condition you with so much guilt, onwere ife megidezi n'ụwa ka iche nwe echiche dịka mmadụ. They subjected you under fear. Religion is just a control mechanism, sending and creating imaginary fear. Mbosi ikpe ga-adịkwa egwu n'igwe. Mbosi ikpe. Onye gwalụ gị chi ka ọkpala. Agape love lijuo. Aga m achọ ihu ya ka m legide ihu ya anya. Wee nọgide na-abụ na nzọpụta ya ụzọ nke oke ọnwụ ka m ga-ewe n'onu m si nsogbu m agụla ụlọ m n'ikpeazụ. Ibochie m ọnụ na nwata na imagine ọ bụ Chukwu ke nọnyere m taa ke ga-adịgide mgbe dum. Na ọ bụ nke m akpafuru m na njọ n'ọchịchịrị nke ụwa wee nye mkpụrụ obi m. Jizọs wee nabata nweta Jizọs atọgbuo m ya. Ndị asara n'ọbara na-alọta enwuri ọnwụ, ndị nwere akara ọma n'iru ha. Ifo conditioned reflexes. Naanị nwa oge nta ka anya niile ga-ahụ. Ị na-eche ka ọ bịa. Naanị nwa oge nta ka ntị niile ga-anụ. Naanị nwa oge nta ka ọnụ niile ga-ekwu onye nwe m nna. Submissiveness ka etinye gị n'ime. You can't decide for yourself. Ahụrụ m igwe mmadụ na ocheeze gburugburu. Jesus, ite holy. Igwe mmadụ ọ dịghị onye pụrụ ịgụta ha ọnụ. Ahụrụ m igwe mmadụ na ocheeze gburugburu. Nwejọ ndị a ole ndị mkpa na-akpọ obi m ọ bụ ihe ụwa. Jizọs bịa bụrụ mkpa m niile. Kedu onye ga-eburu mkpa gị if you don't solve your problem? O buruwo mmehie mụla, o buruwo mmehie mụla. Ọ bụ ezie na ahụghị m ya. John 20:29. Ngozi na-adịrị ndị na-afụrụ n'anya wee kwelu. Ọ bụ ezie na ife ọkwa mgbe o buru mmehie gị mana otito dịrị aha ya. Ọ bụ ezie na m ahụghị ya mana otito dịrị aha ya. O buruwo mmehie m na tonu ya. Na anụ ka imerie, na anụ ka imerie, na anụ
ruo mgbe Kraịst ga-abịa. Onye niile anụ ka o merie na-eche ọbịbịa Kraịst, ọ na ọ marọ na o nwere ife ọzọ ya eji ndụ ya melụ n'ụwa. Mgbe enyi ya na-asị gị na anụ ka ị merie, all your effort is fighting to please an unimaginary being. You can even offend people around you just to please an unforeseen being. Ị na-echekwa echiche n'obi gị, ị na-ajụkwa ese n'ime mmụọ, ị na-ajụkwa ese n'ime mmụọ, ị na-echekwa echiche n'obi gị, ewo tụgharịa uche gị maka ọbịbịa nke onye nwanyị. Efere ndị ala ọbịbịa nke Jizọs ya bịa ọzọ n'ụwa. Ewo ezi nwanne m, icheghariwo akpata oyi, meghepụ obi gị ka Jizọs bata. Ọ na-akụ n'ọnụ ụzọ obi gị, meghepụrụ ya ka ọ bata. Ewere egwu mee gị emotional. Onwezi ndị ụka, nwezi ndị chi ihe ọbụla n'ụlọ ụka, maka na ọ bụ na ụdị mmepe ụlọ ụka m wee ji egwu sagodo n'isi jụọ ya m. Ana m agụ agụ 24 hours m ebido n'otu gị egwu chichie na-asa gị isi amam na onwe m ka m na-eri. When they cage you so much with these fears, you can't think for yourself. You can't think for yourself. A child that should be taught of critical thinking to solve your problem. Na ka na-agba mkpa na-akpọ obi m, ọ bụ ihe ụwa Jesus bịa buru mkpa m niile. When a child is being told that Jesus eburu mkpa ya niile, kedu ọ na-atara afọ n'ụwa idozi ka obodo a dị mma? O welu pịa ọta tụị na gota, flood ebido ime. Why? Because mkpa na-akpọ obi flood mebe. Anabana m ụlọ nna n'igwe, alawala m ụlọ nna n'igwe, anabana m ụlọ nna n'igwe, ụlọ. So flood na-emegodo ebe a, no problem. Ka nnabụ ụlọ nna n'igwe because of what? Na ala ke mara mma, ebe dị ya anya, ebe n'iso bi na-ewu ka ife. Ọkpọtịzi ya akpọzi ofu onye kwa ya mara agụ ego nụrụ abụtọ anabụkuru ifro gozi okeke ntọdị ya aka n'onu atọgbuo m ya. Ha na-enye ya ekele. Ị na-awụtụ di ya. So fire akpọta ndị a na-afọ into nulu ka egwu a. You cannot think because they've conditioned you as an emotional animal. Ife na-emebinarị gị. You can't solve your problem yourself. Ị na-etu ya afịa. Onye ọlụ ebube, onye ọlụ ebube, onye ọlụ ebube ndewo. Kpọbata onye ọbịa nọ n'ụzọ gị. Kpọbata ọbịa nke n'igwe. The problem solve abịago, imepe ya ụzọ. I wee kpee ife a 100 years. No progress in Africa. Ọ bụ atọ onye ọbịa nọ n'ụzọ gị, imepe ụzọ. Time China ji eme research. Ị na-agụrụ ya, anyị na-ene anya gị, ọkpara Chineke, eze mee ngwa bịa o. Anyị na-ene anya gị, ị nọrọ na-ene anya ya. China na-alụ nuclear weapon eji aja ọgụ. People na-amaro Jesus na-ada ene anya. Agbagbu gị. China werezie bọmbụ na oge ihe fachenjiere gị egwu. Ọ bụ site na nsogbu ụwa ka obi anyị na-ajụ sị ịgbawa anyị nkịtị Chineke nke igwe. Mana matakwa na ọ bụ mkpa na ihe mgbu nke obi na-ebute ịda mba mee ka obi duru. Mgbe anyị mago na obi ga-adabago mba. Ulie Chineke nke igwe biko nụrụ anyị. We are very good at submitting supplication because you cannot think for yourself. Fasatazia gị isi gị na onye nzọpụta gị na-abịa. Onye inye aka m, onye inye aka m abịago. Onye inye aka m abịago.
ọ sịghị anyị na-egosi onwe m n'ụwa abụ m ọkụ na-elele. Ị na-eche ka ọkụ na-elele bịa zọta gị taịm ị ga-eji zọta onwe gị. Ị na-eche ka ọkụ na-elele bịa. Ị na-achọ Biafra na-eche ka ọkụ na-elele ka Chineke Israel bịa nyere gị aka. When men should fight for themselves, they are waiting for ọkụ na-elele. Okwuoro m ọnụ m ọ sịrị na m enwero kesi o. Since 1970 luo tata anyị nwere kesi. Okwu nwerola anyị ọnụ anyị. Since 1970 luo tata kesi ahụ sị na ya nwere, anyị ka na-ata afụ ya. Ịrapụ mmadụ bi n'ụwa abụ Nwachukwu ọ gaghị emeri m. Oge jisi m aka ike nke ya oge niile kwa ụbọchị. Enwere m enyi ke na-egbo mkpa m niile. Ụlọ m dị ya anya karịa kpakpando maka na nka bụ oke ihe mere ke m ji na-eti hallelujah. From 1970 oke enyi gị na-egbo mkpa gị niile cannot solve our struggle. Rapụrụ Jizọs ka o were aka ya mee. Kedu nke agụrụ egwu a? Nke na-agụrụ ma iti egwu? Kedu mafia? O Samuel okwu. Nwetie. Rapụrụ Jizọs ka o were aka ya mee. Rapụrụ Jizọs ka o were aka ya mee. Ihe ahụ nke fọdụrụ ka ọ ga-eji aka ya mee. 1970 till today o jiri aka ya mee. O kwere ya mee. 1970 today men gave their life in the struggle. Jesus ejiri aka ya mee. Ike dị n'elu, ike dị n'ana, a na-atụ gị bọmbụ, ike dị n'ebe niile. Ma nke Jizọs karịrị ya from 1970 luo tata. Ike a dị n'elu dị n'ana karịrị anyị. We couldn't do nothing. Ihe mgbaka ya na-alụ n'Enugu bụ ebube ka Chineke m bụ, ebube ka Chineke m ndụ. Ayeyeyeye emegide motu chichie. Ihe rịọba m bịa ndị nwụrụ na mmiri ka nkụ. Ihe rịọba m bịa ihe agbagburu na mmiri n'ahịa bụ aja. Ọkwa gị isi m chere obia. Men died, wasted. Our youths are dying in the Atlantic Ocean ebe a na cross ka eje Europe. Ihe rịọba gị abịara zọpụta ha. Maka they don't know the cosmology bụ ihe rịọba. Jee jụọ onye anam ife bụ ihe rịọba ka ọ kọwara gị. It's not by saying ihe rịọba bịa. Youths are struggling to go to Europe. Ihe rịọba rapụ family egbo ha. Because n'ihe rịọba a na-akwa abroad ime ihe rịọba. Ịmara alụsị bụ ihe rịọba ịma na ihe adịghị mmadụ. Even in the depth of the sea, ihe rịọba will be there. Mana anyị na-akpọ Chineke na-egbugbere ọnụ. Okwu na-enwere ọlụ bụ ozu. Kwuonu n'ozuwo. Ebini mmiri. Since 1970, after the war, ebini mmiri ahụ okwube n'ozugo ozube. Gịnị ji ya ikwu? They made you guilty before you even know what is guilt. Socha ndị ka akwa ka aja obu mee pụọ n'ime. Socha ndị kuwe ya lacha ndị ka ube ka mmehie esi n'ime pụọ. Mmehie m dị ukwu nke mmehie m dị ukwu a na-ewe m iche na mmehie mbarụba. Nwatakịrị na-enwere ife ọma ka ị na-ebochi ọnụ. Jaa Jehova agbaghara m mmehie na mmehie m dị ukwu. Ọkasị akasị mere mebere mmehie mbarụba. Ị na-ebe akwa n'anya mmiri chee na onwe mmehie ime. Not knowing na ebubo ka ebochiri gị ọnụ. Anyị bụ ụmụnta na-adịghị ike. Ha makwa na ya adịghị ike. Ha wee buru isi batịrị anyị. Anyị bụ ụmụnta na-adịghị ike na mụrụ n'ọnọdụ dị elu. Ọ nwere ife anyị emenwuzi.
mgbe isi ụmụazị na fa bụ ụmụnta na-adịghị ike ndị a mụrụ n'ọnọdụ dị elu ọ bụ gịnị ka fa pụrụ ime? Ịghọtago dị egwu na ụmụ Chukwu gwa m ife anyị nwere ị nwere teknọlọji, ị nwere ngwa ọgụ, ị nwere misail, ihe ị nwere bụ ị nwere ọgwụ, ị nwere egbe iji edifendị ọnwụ, ị nwere anyị nwere ọnwụ n'ime Jizọs, ọnwụ na ịzọpụta ha ndụ njaị. You got my point? They submitted you to emptiness. No need, no way for you to demand your right for inclusion. Why? Mgbe a na-emegide gị, gọvanọ nke abịa sagide anyị isi ọ pụọ ọ na-agụrụ gị onye ụwa na-achị ọchị chere Jehova na-abịa. Ihe echegide Jehova ọnwụ egbuo gị. Parents, listen to your children. We are the leaders of tomorrow. Missing kama amụtago m nwa obele oge nwa m amụọ nwa. Ekwu enyi agba m. Try and pay our school fees and give us sound education. Ọsọ ndị Unizik agba strike. Ọsọ Igbo arịa ma aga strike. No vision for a common man. At the point for them to show you how stupid you are, they butch you gone finally. Ihe na-eme anyị si anyị n'aka, si anyị n'aka, si anyị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka. Onye atana Chukwu agọlụ gị isi onwe ya. Atana Jizọs ụta, atana tawazi onwe gị ụta nọ gị mere onwe gị. Oh, I cry for my nation. A nation who cannot think for themselves is doomed. A nation that cannot think for themselves is doomed. Ibe gị na-akwakọ ngwa agha na-alụ ballistic missile. Ihe na-agụ bụ ebube dike ka ịbụ, ebube dike ka ịbụ, ebube dike ka ya ejije ya. Israel na-anụ ọgụ, wili ballistic missile na-anụ ọgụ. Ihe na-agụ na Nigeria bụ oje na mmadụ abịabago, oje na mmadụ abịabago. A nation that should be investing in technology for self-defense. Who bewitched us? Who did this to us? A nation that cannot think, cannot prosper. Iwe gị jụrụ, ọnụma gị dajụa. Iwe gị jụrụ, anyị bịara ụwa na mmehie. You've made me guilty na childhood. Na abịa m ụwa na mmehie. How am I guilty? Chidubem. Kedu emelu m guilty? Na m bịara ụwa na mmehie. Na nna m jekwuo ego isi nne m tụọ onye ime ọmụta m bụ na m bịara ụwa na mmehie. I will suffer this guilt. Adam mere njọ, anyị na-ata ya ụta. Manye onwe anyị na-eme njọ, onye na-ata ya ụta. Ifuru ya, Adam agọla isi onwe ya. Ị na-esi onwe ka ife ihe eme ka ọ dị mma. Awe kụzi nke aka ewe m iwo. A sị na akwa tụọ une nwere n'ụwa, enwere ebe obibi ka ya mma n'igwe. So polisi, bad government kwatuo une nwere n'ụwa, ebe obibi dị m mma dị n'eluigwe. Imagine na-ewute m when they kwatuo ụnọga, imanjesikwa ebe obibi ma ya na-agụzi gị ihe na-agụzi gị, igekwe ndị ụwa, igekwe ụwa mụọ ma mụ.
mana before for ị na-asị ya na ị nwere ebubu ibu ọma sikwatuo dị ụlọ ekwetuzie ya esi ya ọkwa gị si n'ike buru m ibu a akwatugo ụlọ gị nwere ibu oyi ebunwuru gị ị nọzia na ịta kikiri eze onye inye aka m ka ịbụ mgbe ụwa na-atụgharị m ụwa afụfụ ụwa ya egbu gị ị na-akpụ ya chi na-asa okwu sọsọ efu na-agụ I surrender all ihe surrender ma ego onyinye iji ana ihe eji surrender n'ime inbox all to thee my blessed savior I surrender. Nke kacha enwe m iwe bụ he touch me ometunugo gị aka he touch me I know that hand that made me whole. Dị nnọọ ka egwu eji ata nwa. If we are not careful and if we transfer this nonsense to ụmụ anyị mụtara amụma, shame unto us. Shame unto us if we transfer this madness to the next generation. Ọgbara igharị na ịmaghị ife ị ga-eme. Ọgbara gị igharị ka ọ sara Jesus onye ebere. Ọgbara gị igharị, you shut down your brain and begin to think. That is what Abu is telling you. Think with your brain and solution will come. Think. But ọ bụ na mmadụ sị na ọgbara gị igharị, no need for critical thinking. Kọsasịarị ya Jesus. Eburu m mkpa mbịa n'ụlọ gị o chimekwe na aka mburu ya na house rent gị landlord ya tụtara gị akpa ilo nna agwa gị eziokwu ebe dị mkpa dị 40 years ka na-agụ ebe ị mere ka m bụrụ ọkụ na-ele ka m ga-abụ obele oge isi m na gị iti na-eme gị mana gị ji ọnụ gị boso onwe gị ọkụ na-arụ ebe ị mere m ka m bụrụ ọkụ na-ele ka m ga-abụ ọsịsọ karịzịa isi na heat dị too much. Elu mbọsị Ista ihe ya na-anụ n'ọnụ fa bụ n'ụzọ ọnụ ụtụtụ mbọchị Meri aliluya na-agara ndị nsọ Meri na-amata n'ime ya ebe debere onye nwanyị Kraịst egbere ike nke ọnwụ enweghị ike n'ebe anyị nọ site n'ụbọchị goribe n'ụmụazụ na eze anya ebinye ike n'ọnwụ onye na-agụ egwu agụcha egwu onwe ike ma ya dị na ndụ fista ọzọ mana isi na omeri gị ike ọnwụ. Anụrụ m otu onu ọnwa agaghị adịkwa ọzọ mana anyị nwebere ala ya eje na Disemba. Who told you na mmadụ ama nwa anwụ? Ifuru ya ekwensu a ka na-ebochi ọnụ alaeze Chineke emerigo ekwensu nye ekwensu na-ewetazi ọnwa agaghị adịkwa ọzọ ọ na-agụcha ego ozugbo akpọ ya na fon si ya na nna ya anwụọ. Kedu mgbe anyị ama ife? When will Africa think? Kedu mgbe ndị Igbo eji mara ife? You will not protect yourself. Mgbe nwoke na-aka arụ ịma nke arụ mgbe nwoke ya adị ka ụdị ya ịma ndị ka ụdị ya agbazi knockout egoba chekwaba anyị o eze ebube lotakwa anyị o nna eze ebube ụwa ọjọọ nke a bụ sọsọ egwu na-atụchara eze ebube. As a child of 3, 4, 5 years na-akụ aka ụwa ọjọọ nke a bụ sọ nsị na aja negodi ihe ịgwa m na ụmụazị nwoloda mindset ma ụwa ọjọọ bụ sọ nsị na aja. Conditioned reflexes mbido na nwata wee tụba ụjọ na ụwa bụ sọ nsị na aja. Ọ bụ onye ga-egbochi Ọlụọmachukwu gọvanọ egbochi gị ma scholarship ọ na-eluzugo. Many creative thinkers have died with their innovation. Ọ bụ onye ga-egbochi president egbochi gị House of Rep egbochi gị senator egbochi gị ihe niile na-achị eze emechi gị.
Chikọbara sị gị onye a na-esogbu n'ihe okwu Chukwu obi anọkwana gị mmiri ịfụrụ dị nọnsensị a na-efe dị anyị n'isi lota na nke abụọ obe ahụ ị ga-eburu Jizọs ịdị na ụmụazị wee buru Jizọs obe ọ na-anyị gị inwezie spinal cord problem ọ bụla ebe ị na-ebu obe asị gị buru obe anọ m onye Jizọs na-asị nwa buru obe nwa ike agụ na gị n'ọlụ ibido na nwata wee buru obe iburu na nwata buru obe. This generation needs to think. Na-egbu iwe ọnụ ekwele m n'otu Chukwu ekwele m n'otu Chukwu ikwelu. The worst thing you can do for yourself, the worst thing you can do for yourself, if you don't give yourself the power to think. If critical thinking elude you in this 21st century, you are worse than infidel. Check egwu niile agụla. Bring any song and what their meaning. It is just working on your consciousness to suppress you to stupidity. Joshua 1:8. This book of the law will not depart from my mouth. Akwụkwọ iwu ama mpụ m n'ọnụ kata ma m ga na-atụgharị uche n'ime ehihie na abalị. Chidube ma ịtụgharị uche n'ihe a ehihie na abalị ihe echezikwa ehiche bụrụ mmadụ. Ihe nwekwe time to think here for yourself. If this book of the law will not leave your mouth, it turn out to uche. Would my uncle to uche will low age or no? If you fail to think, in this generation, your name is sorry. Your name is sorry. A nation who is willing to do anything to keep you distracted. Very soon a new reality TV show is coming. Obido Raketa, every Nigerian will be distracted again. I vote Bessie. Who is your favorite? Came was a video. Protest supposed to be fair, but I heard that one thing that Come on, go kwa dio kempa dika onye Igbo. Igbo onye Igbo. Sọsọ gị bụ ewu bụ onye Igbo ga-apụta si na isufe adọ ndọrọndọrọ na onye na-achị ya mara achị. Ị nwere ego nni yọọ nwanne gị ka enye gị ego nni. Ọ bụgodu 2000 ka anyị nwuru gị. I'm telling you with all my heart. Kata my tall go to ụmụnna. Tall go to ụmụnna. Tell your children the truth. Teach your children this truth. That the greatest truth you can tell them is give them the power to think for themselves. They are not guilty of any sin. You got my point? If you don't think for yourself, your name is sorry. They are strategizing their plot against us. The youth are so comfortable. They don't know Nansobodi. Think for yourself. When I ị ga-acha eziokwu a ọ ga-anọ gị n'ọta aka ka emesi